Okeke abịa ma bịakwa n'ekwenu Mazi Okeke n'ụbọchị ikolo ndị Igbo abịakwa n'Igbo ndị Igbo enekweni ya na-egwu ogwe ya n'ọbụkwa asụsụ anyị omenala Igbo na ọ ga-adịkwa Chukwu Okike keketara anyị ihe ọma odigbo n'orie une m orie n'okelutekwa anyị afọ ga-abụkwara anyị mfoje akpa olugwe na nkwọ na ọkwọlọzi anyị ụzọ ọma Chukwu Olisa n'olebo Ogbu aja natawa. Ogbu aja natawa. Igbo maka anụ, mụọ ọnụ, zụọ ọnụ, rienu. Ise. Ọkwanụ nwanne unu nwoke bụ Mazi Okeke ka nọkwa n'ọgbọ. Asị m na ọ ya adịle nwa afọ Igbo ọbụla mma ebe ọbụla ị nọ wee na-achọ ife afọ ya eli. Ị nọ na mba Naịjirịa, ị nọ na mba ofesi, ebe ọbụla ị nọ wee na-achọ ife afọ ya eli. Asị m na ị ya agbata nta gbala abụba ma iji ịgba nta. Ise. Nwee welizie ohere a wee na-anabata unu na agba nke atọ n'oge emume asụsụ Igbo, ilu Igbo na omenala Igbo, maka na omenala anyị ya adịkwanụnụ. Tụọ ntị n'ala ka ị nụ radanda, maka na onye tụọ ntị n'ala ọnụlugoli agbụsị. Ọkwa na ya kpatara Igbo ji kwuo na sakusa rie ogwu magana ọjụ anụ, nke pụtara na nwata rie awọ ọjụ anụ, maka na awọ abụ anụ oriri. Ọkwa na ya ka Igbo ji kwuo ọzọ na ara agwakwa na onye oke afọ ọnụ ya erikwa n'ofe ọkụrụ, na ọkwa na ife ọfụlụ o were, nke pụtara na onye ọbụla ji aka ya wee ketere onwe ya ajọ ihe ọbụla ga-adị nkwadebe ịnabata ife ya na ya so. Ọkwa na ya ka Igbo ji wee kwuo ọzọ na ọkwa na anụ ji eze arị enu ma ala osisi na-enu inu, nke pụtara na ọkwa na ife onye maala anya ya ka ọ na-eme. N'ikpeazụ ọkụkọ sịrị na ọ bụrụkwanụ sọsọ ọnwụ ike ọ na-anwụ bụ ife na-ewutie, kama na-emechakwa ụmụntakịrị akachite obi taa isie, nke pụtara na ọtụtụ ihe mgbawa obi na-emekarị onye na-adịghị ike maọbụ onye na-enweghị ike ịzọpụta onwe ya. Ndị be anyị ekene m unu, anyị ga-awụsa n'ọwa ebe a ka ọ dị na agba nke ọzọ. Ekene m unu, kene ya na-emele unu ife, kene ndị unu na-emele ife. Mbọsị nta ka anyị chọọ n'owele mgbada maka na nchi abụgo n'ọfịa. Mana tupu m awụsa ọwa, asị m ka m were ohere a wee kene odogwu Igbo ji eme ọnụ. Ọkwa ya bụ onye isi nchụaja ọha na eze ndị Igbo n'ụwa niile gbaa gburugburu, bụ nnukwu ọkammụta George Obi ọzọ demedeme. Mazi Okeke si na ọ ya abalị ọ ga-adịrịrị gị na mma ka emesịa. Ogbu aja kpọlụkana nnaba maka na ije dị anya. Obodo ụzọ na-agwa mmanwụ na-abịa oje ga-aba